Ndị be anyị ekene m ụnụ. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m ụnụ ma kene ihe na-emere ụnụ ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ụwa Dị Omimi. Cheta na ebe anyị kwụsịrị bụ mgbe Chinwe lawara, Nkechi malitere chịba ya ọchị na-asị na amamihe Chinwe aghọọlara ya nzuzu. Chinwe laruru ụlọ na-enwe aṅụrị na nsogbu ya alaala mana ọ maghị na ọ bụ ngwugwu dibịa nwụrụ anwụ jiri gwọọ anwụ anwụ bụ ihe o wetara. Ka chi abalị ụbọchị ahụ jiri, Ejike nọ na nrọ wee hụ ebe ya na Nonso na Ikechukwu na-akparịta ụka. Chinwe eburu nnukwu osisi na-achụ Nonso ka o gbuo. Igbo tụrụ ilu sị na onye na-azọ ndụ ya were ndụ ya loo n'afọ n'ihi na e jighị ndụ ele ndụ. Nonso gbakpuru n'ime ụlọ kpọchie ụzọ n'ihi na ihe ọ hụrụ enyeghị ya ọnụ okwu. Ka Chinwe hụrụ na Nonso agbakpuola n'ụlọ, ọ laghachiri azụ ebe Ikechukwu nọ. Ikechukwu lere ya anya malite gbaba ọsọ nke ya n'ihi na ọ maghị ihe nne ya nwere ike ime ya maka na onye ọkụkọ chụwara ọsọ n'ụtụtụ kwesịrị ịgba ọsọ ndụ ya n'ihi na ọ maghị ma ọkụkọ ahụ o puru eze n'abalị. N'agbanyeghị na Chinwe anaghị achụ ya, Ikechukwu malitere gbaba ọsọ ndụ ya. Ka ọ na-agba, mmiri dị n'ala mịchara ya, o wee kụọ isi n'ala wee bụrụ onye nwụrụ anwụ. Ọ bụ oge ahụ ka Ejike jiri malite n'elu akwa ya. Ihe dị etu ahụ ekweghị ya zuo ike. O mechara buru ya gaa na nke onye amụma maka ịkọwara ya ihe nrọ ahụ pụtara. Mgbe Ejike kọchaara onye amụma nrọ ya, onye amụma gwara ya na nsogbu ya si n'ụlọ. Ọ bụ eziokwu na onye amụma akpọghị Chinwe aha, mana Ejike ewerela uche okenye ji ele ihe dị n'akpa e kechiri ọnụ wee mara ebe mmiri si aba n'opi ụgbọgụrụ. Onye a tụụrụ ilu kọwaara amara na ego e jiri nụ nne ya nara n'iyi. Gbanịa na-esonyere m ka anyị chọpụtakene ihe mere n'ime akwụkwọ a bụ Ụwa Dị Omimi. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ. Ndewo!